ofu nwa agbọghọbịa sị m na ya bụ ticha na praịmarị skuul, na ya ka bụ nwa obele nwa agbọghọbịa ịghọtago na-agụ akwụkwọ. So ọkwa na ya ọ na-awụ abanye ụmụ straịk a na-agbaba na be anyị na-eje chọọ ụmụ obele ọlụ dị ka praịmarị skuul na-akụzili ife ka ya wee na-enweta obele ego wee na-ama na-eji onwe ya. So na o nwere ofu ticha HPE na-akụzikwa na the skuul afọ wee na-esogheli ya n'ike n'ike ya ajụ, mana ọ na-abụ ọbụlụ na-apụọ reses ya na ụmụaka ebulu baisikụl wee na-anya ajansu na skuul. So ọkwani o nwelu ofu mbọsị ya wee si na klaasị ya wee na-achọ ka ya pụta na ya mara na ya na ụmụaka kwụrụ na laịn wee nyalụ baisikụl wee na-abịa. Ọkwani ka ya tie isi maka na ọ dị ọsịsọ na enere anya, nwoke a wee welu baisikụl a wee pịanye ya enu ya wee daa. Nke a nọ wee ji welu atọnụ baisikụl isi wee gbapụ. So ayọ na afọ dị na ya wee sụnye nwa agbọghọbịa afọ ebe a wee si n'ọnụ ya wee pụta wee meruo onye ezigbo arụ. Ihe a wee fịọ ha wee bulu dis girl wee jebe ụlọọgwụ. Na ị na-eni anya n'iru ị na-afụ ime ọnụ ya mana ihe mepere ọnụ. Ndị befa wee bịa, onye afụni ọ na-eti ndị befa wee bịa wee sigwa okolobịa afụ na ọ ga-anụ ya maka na o mebigie na iwu na ọ ga-anụ ya. Kedu onye ọ ga-adọbalụ? Nwa okolobịa wee daa n'ala wee na-eti na-ayọ na-asị biko na ya chọkwa ịnụ ya, na ya akwa anụ ya, na ya chọkwa ịnụ ya, na ya akwa anụ ya. Afọ ya tagodo ebe akwa na-eti mgbu na-ayọ biko na ya chọrọ ịnụ dis girl. Ọkwanị ya ewee na-efa na-aba anya wee sị na fa na-agbaka bụ sị nwatakịrị sị hapụfa, ewee hapụfa. After 4 years ihe anụnwa this guy mere ya wee heal sia ya wee tozuzie etozuo na agbọghọbịa. Efe ya na o nwere nwa okolobịa fụli ama ntọn nechi anya azụ ka ọ mara onye gafelụnụ. Ụnụ ama na nwa okolobịa wee jesie nata mgbe afọ onwego ezigbo ego tu wee bịa be nne ya wee bịa sị ya na ya abịago kịta ga abịa n'ụba ya. N'eziokwu na ife anụnwa mere mgbe fa pere mpe, mana sọsọ ife na-adị ya n'isi na mbụ mgbe afọ ọ sị na ya ma nne ya na ya ma nnukwu ya. Ikekwula ọtọ wee gwa ya ndị befe na-ayị anya ajụ sị na ọ jụrụ ya mgbe o melụrụ ya arụ. Ụlọ kịta anụnwa ọ fụrụ na ya amago mma wee bịaba ka ọnụ bịa na ekwerọ na ya chọrọ. Ọ na-ayọgali ya je na-ayọ ndị mmadụ na ya achọghị ịnụ ya, mana ya chọ ka ya malife ndị mmadụ lụ. Nwanne m, kedu ife ilo nwa okolobịa Julianụ mgbe o merụrụ ya arụ? Chekwe na ife afọ o mere ya ga-emebie dat na o nwerozi onye ga-achọ ịnụ ya, maka na ịmagonu mgbe ife anụnwa mere ọbala ju ebe niile. Ọ marazikwụdị how far that Senegal. Ọ mara na ife afọ eziokwu na ọ kpọwali ọnụ mana o metụtara ezie. Ịghọtago na ọjọọsọ anụ arụ. Ife a wee ha elesi ya nnọọ na ndị befa neteli anya ọfụma. O wee natazi akịta wee bịa na-ayị asị ka ọnụ bịa. Mana nwa agbọghọbịa sị na ife bụ nsogbu na ihe ọbụla na-adị ya n'isi ma afọrọ adịzighị anyị bụ ma akwa anụ ya ahụ, ma akwa anụ ya ahụ, achọkwa bụ nke akwa afọ obelu mgbe a sị na ọ ga-anụ ya bụ ife na-adị ya n'isi mgbe ọbụla ya fụrụ ya. Ọkwa ifugo? Biko ọ bụrụ na ị ga-esi ajụjụ a gwa anyị ife ilo na comment section maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme. Ọnya nụbịa ka ọnya anọ ya. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ. Manyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị.